Ndeewo! Ihe anyị wetara n'ụbọchị nke taata bụ ilu Igbo ụfọdụ na nkọwa ha. Ilu Igbo ụfọdụ na nkọwa ha. Ilu nke mbụ bụ ebe a na-agwọ ọgwụ anya anaghị etinye ya ose. Ebe a na-agwọ ọgwụ anya anaghị etinye ya ose. Kedu ihe nkọwa ilu a pụtara? Onye mkpezi ụka adịghị mma ikwu okwu ga-ebute aghara ma ọ bụ mee ihe ga-ebute ọgbaghara, nkewa na esemokwu. Ya bụ, ọ bụrụ na ị bụ onye a na-ahụta dịka onye na-enye ndị mmadụ ndụmọdụ ma ọ bụ onye na-ekpezi esemokwu dị n'etiti mmadụ abụọ, ọ dịghị mma ka ị na-ekwu okwu ga-eme gịnị? Ga-ebute esemokwu na ebe ahụ ị na-ekpezi ndị ahụ okwu na-esere. Ilu nke abụọ, ọkụkọ merụọ ala ya ebere n'elu. Ọkụkọ merụọ ala ya ebere n'elu. Kedu ihe nkọwa ilu a pụtara? Ihe onye mebiri bụ ihe na-achụ ya ọsọ. Ihe onye mebiri bụ ihe na-achụ ya ọsọ. Kedu ihe ọ na-akọwa? O nwere ihe mmadụ ga-eme, onye ahụ agaghị enwe ezumike nke mkpụrụ obi. Onye ahụ ga na-echekasị onwe ya maọbụ na-agbagharị gbasara ihe ọjọọ ahụ onye ahụ mere. Ilu nke atọ, ugwu bụ nkwanye nkwanye nwaanyị jiri mụta ibe. Ugwu bụ nkwanye nkwanye nwaanyị jiri mụta ibe. Kedu ihe nkọwa ilu a pụtara? Onye sọpụrụ mmadụ, asọpụrụ ya. Onye sọpụrụ mmadụ, asọpụrụ ya. Ya bụ, mgbe ị na-akwanyere mmadụ ugwu, a na-eme gịnị? A na-akwanyere gị ugwu. Ọ bụghị ma ọ ga-abụ ife onye tọrọ gị ga-agafere onye ahụ. Ọ bụrụ na ọ ga-amasị gị igbu onye ahụ asọ, ga-agbụọ ya asọ. Ọ dịghị mma. Ihe onye tọrọ gị ga-eme gịnị? Ga-ekele ya. Ọ bụrụ na o nwere ihe ọ na-eme a ga-enyere ya aka mee, ga-enyere ya aka mee ya. Ugwu bụ nkwanye nkwanye nwaanyị jiri mụta ibe. Ilu nke anọ, ahụ ma ekwughị na-egbu okenye, ma ekwuo anụghị na-egbu nwata. Ahụ ma ekwughị na-egbu okenye, ma ekwuo anụghị na-egbu nwata. Kedu ihe nkọwa ilu a pụtara? Okenye nọrọ ebe ihe ọjọọ na-eme ma mechie ọnụ, ọ ga-ahụ nsogbu. Okenye nọrọ ebe ihe ọjọọ na-eme ma mechie ọnụ, ọ ga-ahụ nsogbu. Ma nwata jụrụ ịnabata ndụmọdụ ọma okenye chọkwara nsogbu na ọnwụ. Ma nwata jụrụ ịnabata ndụmọdụ ọma okenye chọkwara nsogbu na ọnwụ. Ya bụ, gị bụ okenye, ịhụ ebe ihe na-emebi emebi, ịgbachi nkịtị si na onweghị ihe na-eme, mara amara na gịnị? Na ọ dịghị mma. Ihe ahụ mebiwe, o nwere ike imetụta gị ma ya bụ ihe mebiwe. Ma gị bụ nwata a na-enye ndụmọdụ na-eme ịmakwa ndị anyị bụ taa gbafe, onweghị ihe na-eme, uche gị dịkwara ya, maka ị nwere ike mgbe ị ga-emechi ya, ọ bịa n'ikpeazụ ya eme gịnị? Ya ejide gị. Ilu nke ise, ekezie oke mbembe ala. Ekezie oke mbembe ala. Kedu ihe nkọwa ilu a pụtara? Ọ bụrụ na ahazi ihe ka o kwesịrị, ntamu na iwe ga-akwụsị. Ọ bụrụ na ahazie ihe ka o kwesịrị, ntamu na iwe ga-akwụsị. Kedu ihe ọ na-akọwara anyị? Ọtụtụ mgbe a ga-ama na ihe dị etu a ka ihe kwesịrị isi dịrị. Onye bịa o lefere ya anya, onye bịa o lefere ya anya. Okeke na-eche Okorie, Okorie na-eche Okafọ. Ọ dị mma, ihe kwesịrị ka emee nke ọma ka emee ya nke ọma. Eme ihe ahụ nke ọma, ọma na-ebute esemokwu. Mmadụ ama na-akpọ mmadụ ibe ya asị oge a haziri ihe, mana a hapụ ya, onye ọbụla na-eme nke masịrị ya. Onye bịa ọ na-eme gịnị? Ọ na-eburu nwanne ya iro n'obi. Ilu nke isii, nwata rie ihe o jiri mụrụ anya, ya arahụ ụra. Nwata rie ihe o jiri mụrụ anya, ya arahụ ụra. Kedu ihe nkọwa ilu a pụtara? Onye nweta ihe ọ chọrọ dị ya mkpa,
maọbụ ihe ọ na-achọ ya ezuo ike. Onye nweta ihe ọ chọrọ dị ya mkpa maọbụ ihe ọ na-achọ ya ezuo ike. Ya bụ, ọ bụrụ na e nwere ihe ị na-achọ n'ụwa dịka na ị na-achọ di maọbụ ị na-achọ nwa, ị naghị ezu ike ganye na ịchọta ya bụ ihe bụ nke na-akpa gị. Ị ga na-akwụgharị ebe ọbụla siri si ije, ị gbara jee ebe ọbụla ihe ọbụla sisi mee, ị mee ya, ma ya bụrụ na gịnị na ị nwetara ihe ahụ ị na-achọ. Ya bụ, nwata rie ihe o jiri mụrụ anya, ya arahụ ụra. Nke 7, ilu nke 7. Oke anụ gbubie, oke mmadụ achụba ya. Oke anụ gbubie, oke mmadụ achụwa ya. Kedu ihe nkọwa ilu a pụtara? Ihe dị ike a ga-eme emepụta, a ga-achọ onye dị ike mara ihe ahụ eme. Ihe dị ike a ga-eme emepụta, a ga-achọ onye dị ike mara ihe ahụ eme. Ya bụ, ọ bụrụ na enwe ihe siri ike, ihe tara akpụ pụtara achọrọ ka eme, a na-achọ onye dị ike mara ka esi eme ya bụ ihe, onye ahụ mee gịnị, nye aka mee ya bụ ihe. Ọ bụghị onye ọbụla ị kwuru ka ị ga-ewere rụọ ọrụ tara akpụ, kama ọ bụ ndị obi siri ike bụ ndị ga-eme gịnị, bụ ndị ga-arụrụ gị ọrụ ahụ siri ike. Ilu nke 8. Elegbu ehi atụnyere ya ọgwụ. Elegbu ehi atụnyere ya ọgwụ. Kedu ihe nkọwa ilu a pụtara? Achọpụtacha ajọ omume mmadụ, onye ọbụla ga-amata ka esi esozi ya. Achọpụtacha ajọ omume mmadụ, onye ọbụla ga-amata ka esi esozi ya. Ya bụ, ọ bụrụ na achọpụta ka mmadụ si akpa agwa maọbụ ka mmadụ si eme omume, onye ọbụla ga-amụta ka esi eso onye ahụ. Enwere ike ọ bụrụ na onye ahụ na-eme ezigbo omume, a ga-amụta ụdị aka a ga na-eji eso ya bụ onye na-eme ezigbo omume. Ọ bụrụ na onye ahụ na-akpa ajọ agwa, amụta ụzọ a ga na-esi eso ya bụ onye na-akpa ajọ agwa. Ilu nke 9. Egbe anaghị efe ufe ghara ọjị. Egbe anaghị efe ufe ghara ọjị. Kedu ihe nkọwa ilu a pụtara? Onye maara ihe anaghị emewe ihe, hapụ maọbụ chefuo ụzọ ọ na-esi enweta ihe ọma na ndụ. Onye maara ihe anaghị emewe ihe, hapụ maọbụ chefuo ụzọ ọ na-esi enweta ihe ọma na ndụ. Ya bụ, ọ bụrụ na e nwere ebe ị na-arụ ọrụ a na-esi na ya akwụ gị ụgwọ, ị naghị anọkọta chefuo ebe ahụ ị na-arụ ọrụ maọbụ kwụsị ịrụ ọrụ maka na ị chọrọ ịkwụsị ịrụ ọrụ. Kama ị ga na-eme gịnị? Ị ga na-agbasi mbọ ike ahụ na ị na-eme gịnị, na ị na-arụta ya bụ ọrụ ka a na-akwụ gị ụgwọ gị. Ilu nke 10 bụ ilu nke ikpeazụ. Ngwere gbawa ọsọ hapụ ukwu osisi, aka akpara ya. Ngwere gbawa ọsọ hapụ ukwu osisi, aka akpara ya. Kedu ihe nkọwa ilu a pụtara? Mmadụ mewe ihe, chefuo onye na-egboro ya mkpa, ọ dabaa na nsogbu. Mmadụ mewe ihe, chefuo onye na-egboro ya mkpa, ọ dabaa na nsogbu. Ya bụ, ọ bụrụ na e nwere ụzọ isi enweta enyemaka, ọ dịghị ka ị gbagotego, enwezi uru ị na-anata n'aka onye ahụ. Ị nwere ike pụọ ije ka ịkụgharịa. Aka esichabeghị ike, mana ịchọ ka imegharịta ahụ ka ndị mmadụ fụkwa na ihe na-abata gị aka. Ị nwere ike mgbe ahụ ị ga-apụ imegharị ahụ ga-eme gịnị? Ga-adaba n'ihe ị na-amaghị isi na ọdụ ya. E nwere ike achọ ofu ihe kodo gị si na gị mere mana ọ bụghị gị mere. Ya bụ, ọ na-adị mkpa ị na-eme ihe uche gị bụrụ afọ gị. Adịzịna eme ihe maka na ị chọrọ ime ya, kama mee ya na o kwesịrị ka emee ya. Ndeewo.